Obosi Ukwala ekene mono. Obosi Forum UK and Ireland ekene mono. Biko nu ka anyị tinye n'aka ka anyị dozie n'ụba anyị. Maka ọ dị mma ọ dịla anyị. Ọ dị njọ ọ dịkwaziala anyị. Mgbe afọ ọshabaziana anyị arụ. Chairman anyị Eze Akibia Ogechu onye ọma sara obra na ekene unu. Obosi mama ụmara mụ na gị. Obosi jọjọ ọjọrọ mụ na gị. Ala obosi mama ụmara mụ na gị. Onye ọbụla tinye aka ka idozi obodo anyị o. Obosi mama ụmara mụ na gị. Obosi jọjọ ọjọrọ mụ na gị. Ala obosi mama ụmara mụ na gị. Onye ọbụla tinye aka ka idozi obodo anyị o. Obosi ebite nani. Obosi zuzugbe zuzugbe. Ị nọ n'ụlọ ka ị pụrụ n'ama. Anyị dozie n'ụba anyị. Lotekwanụ ụmụnne m. Ka bụ onye dị na-anọ ọganalili. Anyị ga-agbalụba anyị ọsọ nụ ka njụa. Nwanne malụ nwanne ya. Nwanne malụ nwanne ya. Nwanne malụ nwanne ya o. Onye ka anyị fọlụ. Ajụjụ na-ajụ onye ga-aza m. Kesidi ife Obosi ji dị ebube o. Ife anyị ji dị ebube akwụkwọ nụ. Ife anyị ji dị ebube akwụkwọ nụ. Ụmụ ajadu akali ya. Onye mụta nwa zụba nwa ya. Oluzie mgbe oge eri aka nwa. Akọba akụkọ na-enwere isi. Akụkọ lụrụ inyi. Nwanne malụ nwanne ya. Nwanne malụ nwanne ya. Ya bụ okwu kampụ n'ọnụ. Eje ka emesi na ọ gbasara ị. Emesịa na ya gbasaghị. Ka mmalụ n'ihi ebi n'ụzọ. Onye fụ eziokwu nye kwuwe. Onye fụ eziokwu nye kwukwa. Anyị wee bi ogologo ndụ o. Ọkwa n'oke nọ n'ụlọnụ. Gwaloke nọ n'ilonu. Na-azụ dị na ngịga. O ji akwa warụ mara onwe ya. O ji akwa warụ mara onwe ya. Maka Chukwu enweghị iwe o. Chukwu ewebeghị iwe. Itinye aka ife ifu na iwe lụnụ. Maka na Chukwu enweghị iwe. Akụ anyị na-ebe n'olugo Chukwu ntị nugo. Obosi mama ụmara mụ na gị. Obosi jọjọ ọjọrọ mụ na gị. Ala obosi mama ụmara mụ na gị. Onye ọbụla tinye aka ka idozi obodo anyị o. Obosi mama ụmara mụ na gị. Obosi jọjọ ọjọrọ mụ na gị. Ala obosi mama
aka ka anyị dozie obodo anyị onye obodo tinye aka ka anyị dozie obodo anyị onye obodo tinye aka ka anyị dozie obodo anyị onye obodo tinye aka ka anyị dozie obodo anyị ka anyị dozie obodo anyị ka anyị dozie obodo anyị Ọshabarụ ọshaba anyị oke n'ọsọ ngwele n'ọsọ unu dịbụ mgbe eme ma anyị na-ayọ ka etinyekwu aka ka anyị jee kele igwe obosio His Royal Majesty Onyoma igwe esi iwe ka igwe ọgalagidi n'ihe adị anyị na-ekene eze nwanyị Royal Majesty Onyoma osisi ọchukwu iwe ka ugegbe igwe Onyoma eze nwanyị na-anye ekene ihe ndị chie na-anye ekene ụlọ nke onye chiri onye eze lụọ ekwume ekene chairman anyị ụbọchị Forum UK na Ireland nze Salobia Ogbazie eze akibie ugejuo Salobia na-ekene mme ọrụ gị bụ chairman CEO Sinok UK Limited bụrụkwazịa CEO Salobia Nigeria Limited chairman anyị na-ekene mme maka ọchịlụ mmaga achịkwa ọzọ ekwume ekene vice chairman igwe chukwu n'ọnya chukene ekene mme atịla nwoke ekene mme ekwume ekene nze akụka makụ ọmụọla nwoke ọma ugeju naanị obosi ugeju onye ọma ekene mme ekwume ekene chukwu emeka ezi nwere ise n'ire obosi chairman na ya ka holdings ọkwa UK ka ije ebili ayaka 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 na-ekene m ekwe ka m na-etiri His Royal Highness Onyoma igwe ji edu ka ọ dịrị nye nwanne nke m Onyoma igwe na-ekene m igwe Chinedu ka ọ dịrị nye Onyoma na-alụ ọrụ ekwe ka m na-etiri Onyoma ụdara ọma na anyị obosi Azụbụike ekwere ekwuo ọga ndị ọga anyị ga-adị ụdara ọma na-alụo ekwe ka m na-etiri Onyoma nze Timothy Chigbo nwachi na-emelụo Onyoma Santana dalụo
Santana na anyụkwala gade ọrụ gị bụ CEO Tadis Hotel and Suites nke dịzi na Lagos machi na-emerụ ekeneme machi na-emerụ ọdọmọ egwu m ekene ezi oyibo dozie mmadụ ka ajibo ọnyọma ekeneme ajibo ọnyọma adịghị adịghị ka mụ kene jeri oyi nwa ọrọnyọma oyi na ọnyọma ekeneme ka mụ kenezi ezi oyibo Anthony Nigadi Portable Michu Onyoma Portable Daluo Kabuke Newokoma $5,000 Onyoma Obi Nobe Emeka Wogweshi Onyoma Nigadi Kabuke Nezia nwanne me Eriki nwanebo Igwe bosi na London DJ Eriki Onyoma Ubosi ike nwanne ya na Injinia ike na Ndiriki Onyoma nwanne mmadụ na-ekene m Injinia Onyoma Daluo anyị tinye n'aka ka anyị dozie ebe anyị ụnanugo ụbọchị mama ọmara mụ na gị ụbọchị jọjọ ọjọrọ mụ na gị ala ụbọchị mama ọmara mụ na gị onye ọbụla tinye aka ka anyị dozie obodo anyị ụbọchị mama ọmara mụ na gị ụbọchị jọjọ ọjọrọ mụ na gị ala ụbọchị mama ọmara mụ na gị onye ọbụla tinye aka ka anyị dozie obodo anyị Ogejuo ọchịlụ mmaga achịkwa ọzọ onye ọma salopra ọchịlụ mmaga achịkwa ọzọ Ugeju onye ọma n'ichikagwa ọnụ enyemaka unu nwanne m ruru anya azụ Salopra si mụ kene Chief ọgụgụ ọsaji ndụ odogwu anyị ji dị ebube onye ọma ọkpọ US onye ọma ka ije biri ọsaji ndụ onye ọma odogwu anyị ji dị ebube ebube kene ezi oyima Chukwu desueloga Wachinameli ife n'uro Aboye nyoma dala ọlụwo Kamuke nezi ezi oyimo Chuka nwanjegbuo Agụ nwanjegbu ekenemi Njegbu Jebu na-ekenelome Chief Victor Nwosu Onyoma omena mgbado nke izizi ome nke izizi na anyị obosi nwanyị ọma na-ekeneme Mrs. Ngozi Azubike eji nwanyị ọma eji na-ekeneme ka nkenezi onye ọ ga-adịrị mma onye kụrụ elu mmụọ onye kasị Chukwu
Achukwu bụ ọkasị ọkasị onye ọ ga-adịlụ mma ka nna m onye ka ọnọchie ọnọchi onye ọma ekele me ọnọchie na ị ga-adị egwu m ekene dọkịta amigo dị na-ekene m dọkịta onye ọma na ị ga-adị aka na-agwọ ọrịa dara ọlụ egwu m ekene si n'ugwu oke mmadụ ka anyị ga-adị sunupu n'anya obosi onye ọ ga-adịlụ mmadụ alụwo egwu m ekene nzube ọnọchie na-ekene me nzube onye ọ ga-adịlụ mmadụ alụ Obinna ibe akụzie ọba ihe kene me ezi nwe ibe akụzie Obinna anya m ekene me ekwu m ekene toniyo nwa bọọlụ onye ọma Tony na-ekene me Tony ekene me Injinia Zubike onye ọma na-ekene me Injinia Zubike onye ọma ezigbo iwe dị n'obi onye ọma Injinia adala ọlụ egwu m ekene ezi ohi ma Tony anụ ọrụ onye ọma otega na adị obosi otega anyị ga-adị egwu aka m na-etili onye ọma o mezie nwa agbụrụ o mezie onye ọma ekene m o mezie onye ọma ekene m egwu aka m na-etiliwo obi biliọnụ ndị ga-adị obi bụ ebe isi onye ọma obi biliọnụ onye ọma biliọn van obi anyị dozie n'ụba anyị egwu aka m na-etili onye ọma dọkịta Okenigbo ebisi dọkụ na-ekene me dọkịta ọdala ọlụ ka m ga-enekwazịa dọkịta Chinedu na-ekene me ezi Nwachukwu ra dọkịta Chinedu Chukwu ra onye ọma na-ekene me Anjezi okene ezi oyimo Chukwu dị ụzọ owulu na-adị obosi ụzọ owulu ekene me egwu aka m na-etikwasịlụ Constant Akpaka erobo onye ọma ekene me Akpaka obosi gwara anyị ga-adị tinye aka ka edozi ebe anyị ọma mma ọmara anyị ọjọọ njọ ọjọrọ anyị ụnanugo Anya bụ na tinye aka ka ideze
Nkechi onye ọma ekene m ọchịchị gị n'ọdị anyị mma isi m kene ezi oyi gị nwoke ọma onye bụ chi obi n'ịgadị obi senetri onye ọma eze aka ibiesi nkene yi eze aka ibiesi mụ kene onye ọbụla ahụ n'ọfụlụ nụ ncha n'anya Okito nwa bụ n'ike Okito onye ọma Okito ya bụzi n'ike onye ọma na-ekene m ekwe ka mụ na-etikwasị nzi Ifeanyị eze nwa eze mụ onye ọma bilie ekene m eze na-ekene m ọzọkwa eze mụ onye ekwe ka mụ na-etiru Chiedu onye ọma na-ekene m Chiedu oke nwa onye ọma Nakins na anya obosi Nakins onye ọma ekene m ekwe ka mụ na-eti isilu nke na ụmụnna kene na-ekene m ụmụnna nwezu akụ ụmụnna nwezu akụ dadị kene onye ọma na-ekene m ka mụ kenezi oyibo nati onye ọma ga-adị nati ọfọ kanse nati ịma na ọfọ n'ọka dị n'isi maka oji ọfọ ga-ana nsiama njide oji ọfọ maka na ọfọ karịrị nsi nati na-ekene m ekwe ka mụ na-eti isilu onye iwe oso onye ọma onye ọma na-ekene m ezigbo oso onye ọma ekwe ka mụ na-etiru udezi onye ya nọli efo udezi onye ya nọli efo udezi na-ekene m ka mkpụrụ gbawa ekene obi igbo mebolu onye ọma obi onye ọma ga-adị mmebolu na-ekene m ekwe ka mụ na-eti isilu lena nze nwanyị ga-adị nze nwa ekene m onye ọma lena ga-alụ ọlụ Chuma nze nwa onye ọma na-ekene m Chuma nze nwa onye ọma ekene m ekwe ka mụ na-etiri onye ọma asịsị aka eme ndị ga-adị asịsị nwa ada eme onye ọ ga-adịlụ mmadụ alụ ekwe ka mụ na-etiri onye ọma ọnọchie nwa bụ n'ike bikolo ndị ga-adị bikolo ekene m ọnọchie ekwe ka mụ na-etiri onye ọma Emeka ụgbọ ọgụ ndị ga-adị Emeka na-ekene m kpọkpọ ndị ga-adị kpọkpọ na ndị obosi gwalado ekwe ka mụ na-eti isilu ezi nne nwanyị ọma Nkechi mmụlụ okwu ga-adị
ati ọnụ nwanyị ọma he edozi obodo anyị ati ọnụ biko tinye ọnụ edozi obodo anyị tinye ọnụ ka idozi obosi edozi obodo anyị ati edozi obodo anyị ezi nne nwanyị ọma he edozi obodo anyị ekwe ka mụ na-eti ilu edozi obodo anyị Mercy na-ejike eme edozi obodo anyị dido na onye ọma bilio edozi obodo anyị dido na onye ọma ekene mi edozi obodo anyị ekwe ka mụ na-etili onye ọma edozi obodo anyị nwanyị obi ya dị ọcha edozi obodo anyị ọ bụ onye ka m na-ekwu edozi obodo anyị Lady Jennifer edozi obodo anyị Ezaka ibi ihe edozi obodo anyị Chukwu ma onye ọma edozi obodo anyị Lady onye ọma ekene mi edozi obodo anyị nwanyị obi ya dịzi ọcha edozi obodo anyị osodieme nwanyị ọma edozi obodo anyị ndị nyere aka kalịrị akali edozi obodo anyị Lady onye ọma bilio edozi obodo anyị anyị abịakwa Amerịka ka njụa edozi obodo anyị ma bịakwa ka njụaliyo edozi obodo anyị di Lady onye ọma edozi obodo anyị nwanyị ike ibi ihe na-alụwo edozi obodo anyị Lady Jennifer onye ọma edozi obodo anyị Lady edozi obodo anyị onye ọma na-ekene mi edozi obodo anyị Ugeju si mụ kene edozi obodo anyị Dr. Edi Ọnụahe edozi obodo anyị aka ekpuchi ọnwa n'ịgadị edozi obodo anyị ịma na aka na-ekpuchi ọnwa edozi obodo anyị aka ekpuchi ọnwa ekelelụme edozi obodo anyị dọkịta dala ọlụ edozi obodo anyị ikwe ka mụ na-eti iru edozi obodo anyị chiedu ụlọ nọchie edozi obodo anyị ezi onye orule ekene m edozi obodo anyị ezi onye orule ekene m edozi obodo anyị ikwe ka mụ na-eti iru edozi obodo anyị ọbịa ụkpabi nwanyị ọma edozi obodo anyị ọbịa ekene m edozi obodo anyị o nwere ego na-ekene m edozi obodo anyị o nwere ụmụ niile ga-adị edozi obodo anyị onye ọma na-ekene m edozi obodo anyị ekwe ka mụ na-eti ilu edozi obodo anyị gele ifo bụ nwanyị ọma edozi obodo anyị akụde elu na-ekene m edozi obodo anyị akụ ịdị n'elu edozi obodo anyị metron anyị ekele edozi obodo anyị ndị ọma na-ekene m nụ edozi obodo anyị ekwu nnọchilu mma ga-achịkwa edozi obodo anyị ebe ife ọma dị ka anyị na-eje edozi obodo anyị ebe uchiamadụ edozi obodo anyị nwanne isi mụ keneghị edozi obodo anyị nze kisili ọgbazie edozi obodo anyị akụ nwanne na-anyị obosi edozi obodo anyị ọsị mụ gwakpọghị edozi obodo anyị n'oji egwu akwadoghị edozi obodo anyị egwu aka oji akwadoghị edozi obodo anyị ọsị n'imela ọfụma edozi obodo anyị akụ nwanne si nkene edozi obodo anyị edozi obodo anyị High Chief onye ọma bili edozi obodo anyị nze sarobra edozi obodo anyị eze akibie Ugeju edozi obodo anyị nwanne m n'ichikakwa edozi obodo anyị ọkụ unu meluko bosi dị mma edozi obodo anyị dozie sekuriti yo edozi obodo anyị dozisia ụlọ akwụkwọ edozi obodo anyị scholarship n'ọkarịrị akarị edozi obodo anyị ife dị echekwa obodo nyere anyị ya edozi obodo anyị Ugoji onye ma ekele ụnụ edozi obodo anyị ebu nnọchilu mma ga-achịkwa ọzọ edozi obodo anyị ụnụ ga-adịla anyị edozi obodo anyị anyị ncha ga-etokwa ọgbọ edozi obodo anyị Ugeji anya m anya na-ekele ụnụ edozi obodo anyị ụnụ
na nulo ụbọchị mama ọ mara mụ na gị ụbọchị jọnjọ ọ jọrọ mụ na gị ala ụbọchị mama ọ mara mụ na gị onye ọbụla tinye aka ka idozi obodo anyị ụbọchị mama ọ mara mụ na gị ụbọchị jọnjọ ọ jọrọ mụ na gị ala ụbọchị mama ọ mara mụ na gị onye ọbụla tinye aka ka idozi